Biko, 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 meenụ m ebere, meenụ m ebere. Hey! Waga, go to your fridge. Enwere m fridge nke a, wall ka m nwere ebe. Waga, go Right? to your wall. You're welcome to Beer Parlor Discussion. And FM. OPP Worldwide. Ijele! I think I have Lavish here. Yes, sir. Anọ m ebe a. What is all Na-aracha this? ofe. Hey! Is enough? With ofe. Ofe gịnị dị ebe? Ofe okra. Hey! Otu ị nọ ka ị nọ na-aracha ofe okra, Lavish. Yes, sir. Ya nọkọnọs. That's it. Ewe! Lavish, kedu ihe ị na-arachakwara ofe okra again? Hmm? Na why you Funny, Waga. Ọrụ a niile na ebe ị na ebe ị na-emewekwanụ chee ka m gbanwuo ka m fụfa n'oke mgbe juru oyi a. Ele ha Lavish apụtago, ha isi ha ajụgo oyi na ngwa. Kedu ebe? A chọrọ igbu nwata nwaanyị si na ya labara otu for 10 months. What is all this? Ella nọ ebe Eh? a. Kedu ebe Ella nọ? Mba, Ella. Ella Ella na Ella na ya na daddy ya na ọ na-enwe good Ya a na dada ya. romantic ee, ọ nwere, ọ na-enwe romantic architecture with daddy ya. Ewe. Actually, ọ na-enwe very nice romantic architecture. Eh? What a nwa di ya di ya di ya di ya. Eji m maka Lavish start akpụli ihe a n'isi, afro, ihe a, afro nke m. Oh my God. This is my afro. Ihe a my Yeah. Ọ fọzi dye, gotebe m dye, ngotezie dye, paintizie ebe nke ọzọ set. Waga, o nwere ihe nchọbụ ịjụ that girl pụ, biko. Okay. Onye nke a si pretty pretty eh? Go ahead. Ọ nọ na relationship eme. Maybe na ọ kachabeghị obi, maybe na ọ na-eme ya obi na. I want to- Ela. Mgbe m, Waga, chelụ. Echalụnụ. Eh? Eh? Waga. Okay. Lavish, this thing is for you. This is my afro. Ewe. Okay. Ngwanụ now. Because what are you doing in a I relationship hope. for 10 months? Break up with the guy. A man need the single. In order 10 months, ọ bịa ga-nso esi na ọnwa ihe na-asọ. Ọkwa wickedness. Onye ahụ kịta walụ force were ya, ọ na-asị na ọ chọ. So in the My night, dear. just say move. Ọ pịkacha gị aka, isi ya, "Baby, this is not the time." Hello. Hello. Hi. Hello, beautiful somebody. Okay, ọ dị, ọ dịgo mma ka ebe a dịzigo soft. E nwere ụzọ soft. Nne, biko, ka afọ gị, ebe isi akpọ, ebe ite egere ekwu. Eh? I'm Purity by name. I have Okay. Pure. Purity. Biko, ka afọ isi, ebe isi na-akpọ, Purity? Lagos. Hi, Purity na Lagos. Oh, pure, pure from Lagos. Sharp. No, welcome, welcome, eh. Ella na ebe a and Lavish. So Ella, on a more serious note, achọrọ m ka m bebe siwa with the lady. Ọ kwuru ife okwu, mụ akwetakwa n'ife okwu dịka o si wee kwu. Ịghọtago? So, anyị ama mbesisabi ya ọnwụ. Mana ee, otu ọnọdụ si dị na, kedu the best way gị na nwoke na-apị na-eme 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 na iwe etugo, kedu ka nwoke ga-esi wee ma, kedu ka ọ ga-esi ma ọ rịrọ mmanya wee jejụba gị, "Baby, are you wet?" Ọ dị mechanical mgbọ. Anaghị ajụ ụdịrị ajụ. Onye ahụ ọ dị 2 years old. Okay, so what is the preferred move? Ọ na-enwe isi Because you so ya na-adị iche. Waga. Eh, is it Ọ na-enwe communication. Okay, sorry. Somebody's Anyways, no, anọ m anọ m anọ m here, anọ m here, anọ m here, anọ m here. Anọ m ya. Okay, You so see? Ajụjụ m, kedu ihe ị na-ajụ? Ị na-ajụ na olee otu nwoke ga-ama na nwaanyị na nwaanyị dị wet, as in o Oh, yes. mere njike? Okay. Oh yes. Okay. Again, mgbe ọ na-enye gị nsusu n'ọnụ, Metụ gị aka ebe dị iche iche. Ọ bụ na ọ wụ ebe m chọrọ ije. And he can also ask you voc he can also communicate that to you too. He can ask you, are you wet? Mana Ọgụnwa jụọ ya, onwe gị ga-ajụ ya. Ijikwa na wela amụ cheki biko. Yes, because Ya were amụ ya cheki. Wela amụ ajụkwana m gịnị, mụ na gị nọ na-eme ya gị na-ajụ m. Wetness n'onwe ya nwere levels. Na-emetụ m aka na amịcha m ke ke ga na-eme at that point. Wetness nwere levels. Wetness nwere levels. So aga m asị na aga m asị na O nwere ebe mkpọtụ si abịa. Ọ na nke Purity. Purity ọ dịka side gị. Eh? O nwere TV, o nwere ndị na-ekiri TV. Yeah, I nwere the Nwere background noise. O nwere background noise. Eh? No, I'm watching movie. Yeah. O movie. Ngwa ngwa gbanye pause, mute onye ịgbanye ya agba mute onye. Ị nọ n'ụlọ ọgwụ na-ekiri TV. Bịa Ah, so ka therapy jezuo gị arụ. Ịmegide ka ị gwa m zaa ajụjụ ibe gị na-aza. Ehe. Agbanyụgo m ya. So zaa ajụjụ ibe gị na-aza. Ke ajụjụ? Efu efurazi na TV ka ị na-ekiri si. Mgbọ. Eh? So gwa ya gwa na ya ajụjụ a na-aza. Gwa ya. Ajụjụ waga na-ajụ na olee otu nwoke ga-ama mgbe ị na-agba mmiri, mgbe ị dị wet? Gwakwa ihe ọ jụ. Ah. Kedu ka nwoke ga-esi mmalụ na idego ịgba mmiri na idego? Ngwa m na Okay. N'ọnya na ọ pịtọgụ. All by putting his dick. Putting which one? Dick or hand? Kwuo. Dick, both of them. His dick, even his hand. Okay, but which one first? His hand. Okay, ọ ga-ebu ụzọ tinye aka wee. Yes. Oh. Now, yeah, he will be moved to put it. O, ee, okay, o tinye aka, ọ ga-etinye aka n'ime ka ọ just fee ya n'elu. A na-ekwu ife a ka ọ na-edo anya, ịmụ na ọchịrị ọchị. N'ime now. Ọ n'ime. Ee, ise gịnị, Lavish? Communication. M ga-asị communication because the wetness kwanụ nwere levels, because ha nwere mbido na the wetness mbido bịa nwere mgbe nwaanyị dị very ready. Oh, mgbe ọ na-asụpụtazi asụpụta. As in, ọ dị very ready Ọkwa na ife ịnabata anyị. nwoke anabata. So nwoke, even if nwoke tinye aka ya ebe ahụ ma amụ ya, whatever, in my opinion, no, opinion nke m, maybe that woman might not be ready. Even na ọ na ọ dịgo wet. Ọ ga Eziokwu. wet, right, but Wait. Eziokwu, Ella. ọ dịghị ready yet because wetness n'onwe ya nwere levels. So gị na mmadụ tukwulu na na-amị ọnụ, ọ na-apị gị aka n'ala. Ke ihe No, wetness nwere levels. O nwere nke mbido, nwere nke ịdịgo Chere, ready okay. very, very well. So Ị na-amị ọnụ ala. bad. Ịbata In na my the opinion, room, eh? it's actually good. Ịbatagodu na the room, ọ bụrụ na mpụrụ apụ ma ọ na ọ bụrụ na abata inside the house first. Ị kwesịrị isi adịgodu wet because your brain isi ga-agaghị ebe ahụ first. When I Oh. I don't know Unu this is about bidozie relationship or only meet and meet. It depends. One dị iche iche. Ga-ala ma Onye dị oke mkpa. ma side chick, ma side ma ihe ọbụla. No, it doesn't work like. O nwere ndị na-ede pre-wetness. Ọ pre na-enwe pre-wetness. Some women, I mean, some women need the massage. Ị ga-eme Nekwa n'anya. ihe a na-aga to back to foreplay self, foreplay. So Ya before ile anya ala. Yes, before I did wet. So Nekwa. it's in my opinion, it's dangerous to have Ọbụnwa just ya one story. communicate nke m like One dị iche iche. So ha nwere ndị ha mee like that otu Ella na-ekwu. O nwere ndị na-asị this Ella like fuck. Isn't it obvious? We all like fuck in here. Everybody likes this Ịma thing fuck now. ebe a ezi fuck. Hey, Eh? Onye ọbụla nọ n'ime this beer parlor nwere affiliation with fuck. Communication. But Waga, what is communication? Ịma na Eh. otu nwere ụdịrị isi ọ na-esi ma ọ dị dị. O nwere agwa ekwubugo m ebe a before, ọ na-enwe one oomph. Ọtụ gị ga-ebu ụzọ mee the communication. Nekwa n'anya. A man dị active ga-anụgodu isi mmiri ọtụ ahụ. Ah, mere mere ji kpọọ ya oke mkpiru. Ọ ga-anụ isi ahụ of ọtụ sị Nekwa na gwa na nna eche. nekwa na Ifeanyị. Ọ sị To me, to me, that's a o si obulu ụzọ tinye ọnụ kpujuo ya n'ọnụ. Hey! Before elutegodu nke aka na nke amụ nke ahụ tere aka. Nekwa na Ifeanyị. Before Oge bugoro ụzọ buru were ọnụ kpujuo ya. Mmiri ọtụ gị kwesịrị ị na-communicate. Hey! So that works mmiri for some ọtụ people. Nwaanyị ọbụla. It's not every woman. No, but you, So you talked about massage. So when the guy is massaging you, how does he know need you go? Need to go wet. ị ga Oh, okwu ị ga na-agwa ya na nna ihe ọ na otu ọ na-emetụ gị aka dị gị mma. You know, on that you're getting wet and ready for him. Okay. Yes, na ị gwa ya na otu ọ na-emetụ gị aka dị gị mma. It still communicates because ụmụ ihe ndị a ịtọchụ ime ọnụ ime ụmụ ihe ndị a can be dangerous in a way that a woman is not properly ready ịnabata nwoke. And ihe ụmụ ihe ndị a na-eme. So that's why I say some women, not every woman is like that. What do you mean Ọ dị proper? oke mkpa ịghọta na every woman adịghị like that. Cherekwa o. So, Mba, but Lavish. ọ bụrụkwa mgbe ọ dị doesn't mean that the man ga-abata immediately. Ọ bụla ezigbo oke mkpi ide ọgba gị nkịtị. Ọ rapụ gị. The more you look, the less you The see. less you see. Then Exactly. kwuo Na ya bụ otu iji ahụ dị Ella ọwa because ọgụla amụ ya otu a ọ gụọ gị anya na ọ gafekwa. Hey! Ọma ọma mba ozugbo. Kedu ebe dada nọ ka ọ na-amụ ọrụ? Don't choke o. Ewu, ndị a Don't ga-egburu m choke ihe o. a. Na-ede, bịa kedu ụmụ nwoke kpịa n'ebe ụnụ, a na-afa amụ ọrụ. Hapụ m dada m biko biko. Eh? Lavish na ebe a ịchọ ịkpata dada m. Yay, biko kwa But o. but mba my dada dada my dada m dị okay. Dada is made for me so hapụ okwu Okay. dada. Okay. Okay. Anya ma ntị ga ya ọnụ. Igbo land ọ nọ ebe a? Igbo land ejegoje nọrọ ala. Igbo land, So, aha Igbo land, anyị na-akpọ ya Igbo land is for the streets. He's okay, for Igbo land bụ for the street. He belongs to everybody. He belongs to everybody. Ma nna biko ọ nọkwu na DM gị. Ọ dị ka ọ dị ka ọ wụ community Eh? community Eziokwu. ihe a. Onye DM onye Inwe enwe si kịta. Isi gịnị? onye Ọ nọghị m. Purity. not in my DM o. But No, I know my DM. Purity, purity ka na-akpọsi. Purity ka m na-ajụ. Purity si ka m magoro. Asị m mba, asị m mba. Purity o nwere ndị jego gba tọọchị na-asị m purity carry o. Purity carry o. I Purity, just dey na wetin I dey see for here o. They just dey Purity, O nwere biko. ndị na-asị purity carry o. Purity carry o. Purity. Purity kedu ihe ibu ihe a? Lavish tomorrow. Hey, Lavish. nakwa Lavish. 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 Wash that plate tomorrow. Say Nnukwu Lavish akụkọ. tomorrow. Please, Lavish. I'm just washing my Mgbe onye hands. dịrị iche ya sakwuo mọọ, ya saa anya mọọ. Hey, Lavish, amadịle m na ị na-aza ferere. hey, wait. Oh, Purity. Just Anụkwa m na something na-eme o. Gịnị na-eme? Gịnị? Gịnị mega? Ọ na-abịa ịbịa na-eme introduction with 360 biko. Ịmagonu, ịmara ịbịa adọnyere anyị iru. Because ka Ebe ka o si dị. Jekere, ịmago pụpụgarịnụ. Ịfụrụ ka Lavish, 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 ife ọ bomb shot dị ebe, ife ọ bomb shot. Mba, ọ bụ bandage skirt ka m yi. Okay, bandage, eh? Oh. Waga. Oh, Ọ bụ very. skirt ka m Oh, yi. oh, okay. Oh, God. Oh, good, Hey! good. Oh, yeah. Lavish. Nke Ọ bụ mmadụ skirt ebe dị ahụ. short ka m yi. Kedu ihe na-egbu gị nne? A sị na a ga-egbukwa mmadụ. No, her curves, you know. She has a Eh? nice, Isi she has gịnị? a nice curve. She has a nice mba Lavish. Lavish ga-eje n'igwe. Oh. Na Lavish ga-atọ kwụnyelicha ha kịta mbinye ọtọ. Ndị na na show ga-ama m ezigbo ụla. Ella, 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 hapụ ihe arụ ọ bụrụ gị na-eri. Hapụ ndị na-eri ka ha decide ya. A nwere ife anyị na-afụ. Anyị na-afụ something, anyị na-afụ something. Onye ọbụla nwere ife ọ na-eri. Very true. Onye nke a n'ebe a kịta, ọ nwego ndị confirm hụrụ something. O megharịa kịta na. Ifro na nwatakịrị na obi dị ya mma, obi dị gịrịgịrị. Purity, biko isekwa na circle. Purity kwụ Ma ọ bụ ma Purity. Ifro lavish, no lavish. Lavish what? People don't finish me for here. What do people they talk now? What do they talk? Purity, bring down your light. Bring down your phone. Because no. On the white light. Purity, stand up. Purity, let's see something. Hey, even my women's wing in Abamba. Yeah, Dr. Jisom head in the campaign. Yeah, tell Purity to go to the fridge. Purity, stand up and give us 360. Purity, give us 780. Purity, where are you from? Purity, Nugodi. I'm not married though. Purity, Biko. Purity, 10%. Purity, go to the fridge. It's the only me that is here. People say. I'm going to get myself a actually, I just got for 8 Purity. Yes. Are you telling me you're gonna ignore all these advances? Even Japovic is here. Eh? Purity. The S Purity. Just CJ Peter. Just Kaimalo your spec. Thank you. Because he might just be here. Lavish. Hmm? Waga, waga. Stop calling my name like that. Lavish. Stop calling my name like that. Oh, no, no, Hey! Oh, oh, oh. On Jira, Oh, yeah, yeah, for blue film. I'm going to blue light. Satin dress, don't worry. Satin dress. Thank you. Pretty shy, shy. Ha! No, pretty, you go, Chibo. Hi! What are the Purity, the What? It's God, though. Or what is one more? The Maracana Bamba is not clear. It's not important. It's not. It's not. Oh yeah. Put on your lights now. And I bamba open I and for Purity, you know what? 7 1 7. It's again. 7 law. Mba. Again, what exception? One condition, but don't we enjoy? Oh, when they get weapon at 7. Get on there, there. That man not at 7 law. Elvis, why are you saying Purity stand up? Or we who and 7th law, one you got, but that one, one you like, yeah, one or man one. Now 7th law. We who been before. Hey, tell what? Only known as Elvis. Tell no, I'm a neighbor can be legal, maybe illegal before. Nka go on a full before. Thank you. Thank you. I love the Elvis, no. Eh? I'm a Elvis, you know. I got the girl. Oh, on the same Elvis of Nka last time. What are you see? Mark Elvis. Okay, I'm running. Okay. I come out get furious now at that young man. Anyway. Can't go on. Anyway, Ella. It's not a weapon that done a 7 to law. Lavish. One What happened? Oh, goodness. Yeah. Hey. Oh, Chima. Hey. We are here. No, one fine. I'm in the living room. I did not give an about my Christmas and New Year at the same time. Lavish, yeah. Can I be private friend, please? Is it gonna? Are you what? Can I be your private friend? Who? Ella, Ella. make you mara, don't worry. Aghara m asaịn unu nke a maka nke a dị above my powers. Okotorigba. Sign. Nke Eh? exception, nke inclusion, nke man sign, nke iwepụ ewepụ. Ife mmadụ ebe bụ na seventh lord debere ya na ọmụ ogene. Go Hey! girl. Ogene. Nakwalọ njure. Hey! Nakwa njure Go dị ebe. girl. Ah, nekwa na Ifeanyị. Hell. Ifeanyị kwu ya o. Wepụ comment section ka anyị hụ ya ọfụma. Lekwe comment. Eh, chere ka m ndị comment a na ihe bụ na unu kwu ka m ga just gwanụ m ihe bụ na unu chọrọ ka m mee. Eh, Wepụ the eh, comment section ka anyị hụ ya ọfụma. Ọ pụgo, ọnwa onye ọzọ chọrọ ka ya ọzọ chọrọ. Your wig, move go there. Hey! Eh? Your wig na-anọchi, move go there to the side. Side. It's Ka all anyị My hụ ya own bụ ọfụma. this pink njure. Oh my goodness. Side, the other side of Hey! the other side. Chineke. Wagasị The right ịlaki side, Nigeria. eh, the Enwere right Nigeria side, dị move iche it to the iche. right. Eh, Why? njure. Ehe na nke Oh, bomb not shot. anọchicha na your Nekwa shoulder. Bomb na shot Ifeanyị. ike m ga na-apụta. No, Ah, leave it. ah. Wee nke Adọghị ike gị na njure bụ ah, ah, ogene ọ ma na-afịọ. ezigbo ọ ma ezigbo mma. Ọ ma Ogene ezigbo mma. na-afịọ. Biko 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 meenụ m ebere, meenụ m ebere. Hey! Waga, go to your fridge. Enwere m fridge nke a wall ka m nwere ebe a. Waga, go Right? to your Waga wall. biko. Biko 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 biko. Hey! Nke a bụ eye candy. Yeah, she's very pretty. Ọkwa labi. Nwatakịrị a dịkwa mma. Ah ah, ọ bịa bụ omekọ kezi fridge dịzịa that supple. Ima, some girls dey shy now. Ọ dị shy. Women Wow. they shy. So, I'm a shy type, so Me too, I depending don't on the like person. showing off. Lavish, Ọbụna mma gị ọfụma, I'm like, lavish is your what? It's in the lavish. I'm shy. Shy where? No, Ọ sị gịnị? I'm shy. Shy na town. Or shy in a bedroom, go shy in a body. Shy na town. Bedroom, I'm Who? na Mba, mana lavish dị ka onye ga-abụ gịnị o nwere ị ga-emegide lavish ọ bebe akwa. Lavish na-ebe akwa. Eh? Listen. When I'm in the bedroom, I prefer even for us to have like a ceiling mirror. So I'm not riding working. I'm not him. Okay. I'm not shy in the bedroom, but I'm not shy in the bedroom. But I'm just saying, meet a mother, open a man girl for my Adam reserved. Come just a little TV. Lavish, no matter how reserved, your body can be reserved. Hey, Ella. Hey. Ella. Ọ bụrụ Ella, Chukwu gozie gị. Ị nwere a reserved kind of body. Nwoke ọbụla na-ene gị anya na-abịa ka ọkwefu ka ofu kasibe. That's just from door. Eh? Nna kedu ihe bụ ihe a? Nna Purity adịrọ mma. Nna akwụkwọ gị eziokwu. Asịkwa m ihe boys fụ. Asịkwa m ihe boys fụ tibe mkpu. Nice satin dress. Now you've offed the comments. Now they will not comment again. No, they will comment, but they need to feel well. They need to. They will. Chigoro ka a na-arị anya first of all. Mba, ya just fee ya ịmago fee ya round. Eh, ha abịago. Ewo. Again. I'm so shy. Now the beer parlor, we're not shy here. Only ọbụla na-ekwu otu today and N'ezie amụ Dr. Chisom, n'ezie amụ Dr. Ọgụ furu ndị mmadụ, ọgụ furu unu n'ime ebe a, unu ga-egbu m. But the only thing ndị happy bụ na ịfụrụ eh? Eh? Ana m afụ comment. Bịa ndị niile a na-akpụgharị ncha, amakwa m unu na-eji ụmụazị agbọ ncha fọ. I hope that I'm Ịhụnanya ndị mmadụ na-ede na comments, mmadụ nwoke sị ọ ga-eji m mee breakfast. Ị chọrọ ịta m ata? Ịta m ata. Ngwa ngwa oge ji mezi lunch. As in, you can't finish eating meal. Eju m eju. Okay, let's fire up this place. Okay, I got. I'm saying. Mba, ihe mụ a na-ajụ bụ kedu ebe ụsọ ya dị? Because nkirisie unu taa, kirisie unu taa. Oke nwoke bịa na si oke ya dọba anya bụ efe kere ebe ụsụ ya dị, ọ n'ime ka ọ n'enu a, ọ n'anya bụ ile anụ a ka ọ n'ime kere ebe dị ụsọ dị. Ka I that question very well. Ọ n'enu ebe a. Is it on top here or inside there? Where is the sweet sweet? Kere ebe The na-atọ? G spot or your spot ebe nwoke ga-ehit ọ dị gị mma. Different types of ụsọ. That's just it. Exactly. Ee. Yes. Oke kere ụsọ nke ọ ga-abụ ọ bụ na emebeghị ya, ime na enwebi ya na-eme. Ụsọ Ime na nke enwebi ya. Ee. bido Eh? na-adị. Hey, ha nwere nwoke na-aracha racha toe nwaanyị. So, Eh, She's a lot. mentioned her toe. More like ntị m. Racha ma Ọ ga- ihe tinye na-eji tinye ire gị n'ime ntị m. Kedu ebe a na- Chineke, ihe na-atọ m. Mba, chere. so, Two. waga. Eh? So, Oscar. Ella. Kedu ihe ị bịaziri ebe a ibe ị na-abịazi ebe ị nọ before? Oh, thank you, Chico. Okay, chere. Ụsọ nke mbido na-adị na toe for mụnwa. Ee. Bido na toe. Eh. Gbada. Iwe bido massage Massage. levels. Ịchọzie like a little bit above, ịba massage. Thank you, friends. Wee massage, wee ga-agba ọtọ wee na-eme the massage. Ah, nyewa bụ nwoke ga-agba ọtọ. And thank you, Purity, for that beautiful, wonderful. It was nice. It was awesome. Go ahead, Ella. Ị ga-agba I ọtọ, swear. Hala. ị ga-agba ọtọ na-eme the massage and ị ga Anọka. ị ga-etokwa ogologo cause m na-like ị na-eme massage, ihe dịcha gị n'ahụ a na-emetụ m n'ahụ, but ị ma mba. Ee. Ime massage front, maybe by then m ga na-ayọ ga-ayọ, but ịkwekwa na Ee. put it in, put it in, I'm ready, baby, ịkwekwa na Ee. ị na-eme the massage na ị bịazie na ọnụ ebe ahụ, by that time edeligo m. Okay. Birutezie ebe ahụ, iweluzie ha atụrụ ogologo, iweluzie ya na-apịa m, na like apịa m, ịpịa m ezigbo ịtarị. Na-apịa tawa tawa. Na-apịa m, just na-apịa, just tie m ihe cause I'm very naughty, tiwe m ihe. Nye ifere n'otu na-apịa dawu dawu da. Mmiri a na-splash ebe niile. By that time mmiri ama nna asụ, ọ ga na-eme onwe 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 Okay. Then ijezi ịbanye, itinye sọsọ ọnụ na ya, ịpụta, itinyekwa n'ihe niile, itinye ọnụ na ya, ịpụta, itinye ọnụ, ịpụta. By that time m ga m ga-ejizi gị n'ike na-epushizi gị ka ịbanyezi abanye. Ah ah. Hey. Corruption. Every corruption. Purity. Yes. Ah, Then, you go go. You're getting ịbazie yourself, n'ime oh. Anụ m ọfụma. ị ga-ebu nwayọọ nwayọọ. Mba, star ka m na-aṅụ na. Eh, ese eh. Ịbazie n'ime, ijiri nwayọọ nwayọọ, but adakwa m like slow motion beginning to end, imekata Eh. tawa tawa, imesiwu ya ike. Okay, anụ kata tawa tawa tawa. Tawa. I slow kwe down. Okay, ị na-like wa osi, ị na-like wa ụmụ nke roundabout a. Mba, a na-elute n'ebe ahụ, ịchọọ ka Okay. anyụ ọlụ gị, ị just Eh. na-eme, it's just na-eme ya straight, ime obere mee ka mesie ya ike. Okay. Ihe n'ime, ịchọzie ka agba mmiri, Eh. ishekizie movement dị adịzi iche, o nwere ka esi eme nke ahụ a na-esi ya sekụ. Eh, osi. Eh, okay. Ee, otu a Flavor si eme ukwu ya, otu ahụ. Oh. Ị na-eme ya sekụ sekụ sekụ, ilute G spot, do not move. Hey! Ịtapodi ya ebe ahụ, imewe ya sekụ sekụ, wala a na-ama agba mmiri, ihe m na-agba bụ borehole tanka kwa ilote otu a. Ekwe na Ifeanyị. That's square. I hope na dada na-anụkwa nke a. That Eh? one is square. N'ekwa na Ifeanyị. Eh, Ada anaghị ije anụwa, biko. Eh? Eh? Waka, ije ezigbo ajụjụ. Sweet spot, Okwu like a. Ella said, dị iche iche, for Ama m me, na nke for gị ga-adị quite different. Yeah, another yes. another adventure on its own. I like That's why I I like it. I guess so. Mana ana Eh. m like nsusu. Hey. Oh, you see, this one is starting different this time around. Nsusu, nsusu. Okay. But ọnụ na-eshi ọfụma ọfụma, you know, fresh breath mint. Oge a ga-ata atụ abi. Oh my goodness. Ike Just ọnụ Igbo before, lavish. Ewe. Oh my God. The Yes. most important thing dị gwa nna ya bụ na I think if you decide ya n'obi gị na ike isi mmadụ ikwe first of all ị ga-ekill the smell. Ọnụ Igbo na-enwekwa flavor nke Ị ga-edecide na ihe ọbụla efu de iwere. I like mmanya ma Igbo na mgbe ha nda. I like m onye na-eji natural energy ya. As in, ị ga-eleta onwe gị anya. You know, you take care of yourself. So you have that natural energy. But no, that's by the way. Nsusu, as in nwoke na-enye nsusu. Because in my olu nwaanyị, well, anyways, there's some nerves na ebe a, you know. Olisi dị ebe a, Yes. ụmụ onu a. Ezigbo nsusu. Ọ ga-ebido from the lips. Okay. You know, ọ na-emetụ ga, oh, goodness. Okay, Ọ na-eme gị gaa afọ nsusu. ụmụ ogologo a. Na-emetụ gị aka n'ara na ebe niile dị iche iche, you know, na-emetụ gị aka na-amasaji obere. Lavish, gosigodo anyị side ọ na-ala. Ọ ga-enye gị nsusu na your lips, olu. Okay. Then, you know, ọ na-amasaji gị. Your nipple. Oh my God, ọ na-amasaji. My nipple, like the whole ara needs massage. Nnekwa na Ifeanyị. I like my whole, the whole ara needs love. One need the TLC. Mmiri. Yes. Lavish. Isi gịnị nne? A na-ejide nwa alaga niile, onwe na-ejidete nwe. Mgbe ị ga na-ebu ya n'ibe n'ibe, ifinishie pọshọn a, ị gbada na pọshọn a. Enwe ka esi eme ya, ị ga-ebu ụzọ matasịa the circumference ya ka ọ ra n'ibu the whole angles. O nwetụ nwoke ga na-enye gị nsusu, na-aracha gị ntị, racha gị olu gị, ọ na-agwa gị okwu, na-amasaji gị the same simultaneously. Oh my goodness. Yeah, with and with. As in, ọ na-eme ya, ị ga na-agba mmiri. You will be wet. Ịgba mmiri, ị ga-adị wet. Ị ga-adị wet. Purity, onwe ka isi wee dị wet n'ebe a na-egbu ya. I can't see that one. Oh my God. Oh my goodness. Be honest. Oh, in our hospital, we are healing. I heal a lot of people. In a lot of people are getting healed. Oh, that's true. Purity. Yes. I saw them the gentleman. Are you feeling good? Yeah. Ọkwa tọn gị ka o luru. Tọn gị ka o luru na. So how do you? So if you gosiri anyị na ya bụ ife i gosiri, kedu ka esi eri ya? That edifice i gosiri anyị na. Yes. Oh my God. Oh yes. Ama m ebe m na-ebido ebido because ebe ọbụla bido biko. Ịfụrụ na Ella bidoro na mkpịsị ọkpa. Lavish bidoro na nsusu ọnụ, which is wonderful. Yeah? Confusion. Okay. Just okay. The last time, eh? Just the last one now. The last one. I don't want to laugh too much because I didn't see this. Is it okay? Hey, God, though. Is it not to have your nipple, like to touch it, you know? When you twist it. Show us. Show us how. Guess, I want Ella, you Ella, show us. Okay, so, okay. Okay. Nipples. You said? Show me how. You don't know where Lavish is again. No, show me how. Different touchings, DJ. Because you touch it like you will touch it, romance it. Before you put your mouth. Do Which you side? get? Ee. Yeah. Okay, the person ga-ebu ụzọ wee Now have to finger the girl. Finger her. Yeah, no, Ee. yes, squirt, yeah. Nekwa n'anya. Ị na-squirt with finger. Nekwa n'anya. Ịma na nkụ na-enyere ndị ọzọ nri na mmụọ dị iche iche don so aka na work gị well well. Or you can even suck the girl. Ee. Yes, with sucking, gina, you know, Adị ekwu ya at the same time na na fingering the girl as well. Okay, two in one. Ị na-aracha ebe ị na-etinye ebe a. Ai, nwa nwa ụsọ dịkwa nwa n'ikwu o. Ukwu nwa dịkwa ụsọ, ụsọ dị nwa n'ukwu. Nwa erigo ihe ụsọ before. The squirt will go before. Which squirt will go before? I don't go lie for you. Hey God. News are everywhere. Kosa everywhere and nkukasi. Nkukasi. Mmiri eju ebe niile. Echange bedsheet. Oh, what borehole, borehole. Oh God. Okay, so ihe like ị na like ụmụ nipple touch, ị na like play with your nipple. God is sensitive, eh? I swear. Very. To be with it, you got on the vibes. Thank you, Jedi. Ọ gbara, ọ na-acha black, ọ gbara round ka o tolo ogologo? Ele here. The nipple. Nipple ọhụụ, nipple ọhụụ. Ah, no, ọ na-acha pink now. You know. O buru ibu, o buru ibu. O buru Thank you, ibu. man. Ọ black dye. Ọ bụ ọgbọgbọ. Anyị mụtara last week nọ ndị na-acha black, ụdịrị nke Lavish. Hey! M na-achọ dye kịta. Dye ka Nne biko, I like this night. it's Fun. it's na nipples gị buru ibu eziokwu eziokwu. Is Eh? it big? Is it big No, no, nipple? no, it's not big. No. It's big, it's not big nipple. Small nipple? Okay. Long nipple? Okay. Ella. People are just laughing. Achọrọ m icheki, eloteghịzi m ka nke m dị, ka m cheki tụ ka Ella ịbụ onye ala. Ala si ka onye ege ka nke ahụ n'ụlọtezi. Ka anyị Kill us, so people are just laughing here on the comments. Lavish. Nna. Kedu ife ọ bụ? Wagaji. Nna aka ngwagwu na eziokwu. The way isi akpọ Eh? dị Waga, Nne. go to your wall. Isi go, mu go to my wall. Every day isi anyị mee something, I melụ gị something. Do this one. Exactly. Respect Kenen my retirement. These people. I love Gwanumunu so much. That's why I retired. Eh? Eh. Wagaji, ma ihe ga-eme Respect. sometimes ị na-abịa this beer parlor. Anyị chọọ at least more. Waga, but inside Achọrọ m the ịhụ. seventh law, Eh. onwekwa dịka retirement. Eh. And even at that, Waga, ị na-abịa this beer parlor, achọrọ m ka ị yie sweat, ihe a na-akpọ sweat pants. Sweat pants bụ like nke grey. Anyị ga Okay, na-ahụ gray. ihe na-ebu Okay, ibu choose. n'ime ebe ahụ. Okay, it's your gray, yeah? Anyị ga Gray, anyị gray. anyị ga na-ahụ ya. Oh, gray. Specifically color. Gray, yeah? Ọ ga-adị Okay. thin, thin, so you can see everything. Okay. Na-elecha ihe. Fancy. Gray, yeah? Gray. I will send you a picture. Don't worry. Okay, picture of gray, yeah? Gray, Okay. gray sweatpants. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Akwa ị na ya? Anyị nọ ya Purity now. nọkwa ya. Eh? Yes, I Oh, what is going on here? Ella. Nne, mba. On a more serious note, ị mara onwe ndị ọ na-abụ ọ bụ na ọ bụ n'enu ma ijecha iri nje n'elu na ịmaghị na okirito o nweghị ijetere, mana o nwekwa ndị ọ na-abụ ọ bụrụ n'ime ijebere mana ana n'ime ịma na ijetego something. So I don't think na ụmụ nwaanyị niile na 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 atọba ofu ụdị na that aspect. Ịfụrụ purity, purity dị ka iwere aka Aka. with ile at the same time. Purity bụ aka na ile, aka na awa ọkụrụ ya nwee. Ụmụ nwaanyị na aka na ha etiri aka ya wetakwara aka n'ike ya chacha. Yọtago? Ee, ndị a ị ga-egwu gwogwo. Ya, siga. Aka bụ ebe. Aka na-alụlụ m, ọ dị too small. Ọjọọ ka i were ya gwuo, but onwe ihe ọ na-alụlụ. Ee. Waste of ihe just aka ị na-eme n'aka bụ na ị na-achọ ihe dịka shape amụ, ebe ị nwere amụ, tinye amụ, hapụ hapụlụ m onwe ihe nji aka eme. Oh, wee gwubezie Olee ya. Aka ole ka ị ga ofu ka ọ bụ aka ole ka ị ga-etinye ihe na-echeki? Okay, oji tọnụ ma ọ nọ ogwuo ya egwuo. Ọ nwere onye na Paradise na-ede Clito is the best. Na o nweghị ihe na-eme n'ime ebe a. Na Jizọs gị gbara ya egwu n'elu ebe a. Ọ dị Mana oke. mana Clito nwere different parts. Ọkwa na anya eziokwu. Clito nwere different parts now. Clito nwere different nwere Chika. So for mụnwa, ịchọ mmiri, you must locate my inner Clito. Ah ah, o nwere inner one. Enwere inner ebe a ka ụtọ dị. Ebe a ka ụtọ. G-spot na. Nke Ekwe na nke nke ji. ka a na-alachasị. Ịma na na otu abụọ ya ejuna. Bụ onye ya. Side. For ndị na-alacha etiti, alacha agbago, alacha awa niile ha na-alacha up. But the inner one, Nke ile anaghị aba, ile anaghị elu ya. Oh. Amụkala aka. Oge niile amụkara aja aja. Amụma direction, bụkwa amụ niile. Oge nke ma direction. Amụma direction to locate the inner Clito. Okay, the inner Clito. Oluzie ebe ahụ, nwaanyị na-agba mmiri, ebe a bụ isi pọmpụ. Otipuo. Obi dị ya ebe ahụ. Ego. Nwaanyị ahụ na-anaghị agba mmiri, ọ ga-agba mmiri. Chakudi ebe ahụ continuously for not less than 1 minute. Nwaanyị ahụ na-anaghị agba mmiri, ọ ga-agba mmiri. Elvis, you're enjoying this, so. Nekwa na Ifeanyị. Hey! So, isi nke ma ka esi egwu. O nwere special. Especially ndị amụ ndị a na-adị ka kọma. Anụkwa m na amụ ndị a na-agbaga. Amụ ndị a na-agbago. Amụ ndị a na-agbago agbago, nna anụ fi na-ekwu. Amụ kọma na-atọkwa ezigbo ụtọ. But o nidili ịma ka esi aba. Ịghọta ọnwa amụ ọ ga-abụ ọ bata na arụ ọ gawa kọma. Ọkụwa wọọlụ, ọma nkụba akụba ịma na ikpu na-enwe wọọlụ. Oh yeah. Amụ kọma bata na arụ ọ gawa wọọlụ. Okay. But nwoke amụma direction na-ama ebe ọ ga-aga. Instead of maka ịma na-anya moto, ama ka ga-esi kọwaa ya. Okay. Ọlụbaa ya. Oluzie n'isi Clito, o mezie kọma, kodozie ya, ghọta, okodozie. Okay, oje kotie kote. Wee mebezie di Clito. Ebe a ka Nekwa na Ifeanyị. Anọkwa lọkụ ndị amụ na-enwe kọma. Ndị amụ ha na-adị straight will now have to position ahụ ha. Oh, okay, okay. Oge ọ ga-ebend ukwu ebend wee kotie. Ma ọ gbawa like o mewezie style anụnwa. O si. Na-esezi ya na-akụzi. Hey, aja amaghịzi m ogene nọ. Ela ogene na-eme ya. Hey, chelụ nọ, ogene nọ. A na-ekwula bish a na-agbago na-agbada. Hey. Biko. Kedu afịa Purity? Purity. Anyị na-aga anọzikwa. Ị na-agụ kọmentị. Hapụ ndị kọmentị a na ndị kọmentị. Ndị kọmentị ga-alapụta gị. Forget ya ndị kọmentị. Ndị kọmentị ga-alapụta gị. Hapụ kọmentị. O si Purity, o si ọ na-wọk bara gị. O si, o si. Ị maga a na-esere ya sekụl sekụl. Ka ị chọọ chọọ kpọrọ ya ogologo ogologo si na-egwu ya fokoro fakara fokoro fakara fokoro. Ke na wọk a na-ekwukwa pịa pịa ebe kwu again lavish egbupụkwa. Oh, lavish. Lavish just there na-abịa. It's okay. Jebe. Kere nke ka esi na-adị sharp. Chekwa. Okay, ya na-eme ya na-aga na-aga. Ya just na-esi ya na-esi ya the same place na-akpụ ya there. Eh? Bịa kedu ndị o nwere ndị na-asị Purity is wet. Kedu ndị na-akụ ihe a n'ime ebe a? Paradise. Kedu ndị na-ekwu ihe a n'ime ebe a? You off this session, please. This comment. Ha, ị nọ n'ime Bụ pantị Purity kwugere eziokwu. Ị nọ n'ime pantị Purity Purity dị wet. nọkwa akụkọ. Ndị mmadụ na-ebelieve ha ha na-ekwu eziokwu. Purity is wet. I'm not wet, please. We are just talking. We can have Eh? conversations without being wet though, biko kwa. Amam nke ndị mmadụ na-asị na Purity dị wet. Ịnụkwalụ m ọsọsọ m ka a hụrụ ebe a. Eh? Ọ ya ka m Hai, lavish. Lavish sibe nni nsogbu adịrọ. Sibe nnọọ nni. Ka ihe ọ na-esi dị ya. What is she Ndị mmadụ na-edesikwa ya ike na mba lavish dị sibe. Hapụ lavish ka o sibe Hapụ nni. Lavish. No, I like Lady Onesi. She's cooking. Lavish, ka ihe ị na-esi na? Ifuru ya ọ na ọ Lavish mago is cooking. a lot of things. When Huh? the food is Oh. Orange. What's the orange na? when the Oh. food the orange is food now. When the food is ready. Ndị mmadụ ga na-ekwusi ya ike na-asị purity is wet. A nwere ndị na-afọ anya ime mmụọ ha na-ekwu ya nke eziokwu eziokwu ha na-afụ ụzọ. Waga. Ha na-ekwusi ya ike. Ihe m na-agwa gị bụ na ha na-ekwusi ya ike. Emotional. Yes, I am. Purity agụrụ ọ bụrụ Purity, nke are you emotion. wet? I'm not wet, oh. They are M na-agwa gị ezi. Ka jigodi when last ka ị lalụ otu Purity? Okay. Since I came back to Lagos, like, I've not done anything. How Since when? long? Yesterday or last No, since 5th m bịara ebe a. fifth, One the fifth month. of this month. Oh, last week. You're fifth. Go look 2 years. But before Okay, then, good. nothing much. Nothing. Okay, nothing much. Okay, nwere ọ mmechara. Nothing like that. Okay. Ah, Okay. oh my God. Okay. Ella, Ella, ihe dị okay. Eh, but it's but jụọ ya na eziokwu eziokwu. Ihe ọ na-ajụ gị bụ correct. Zaa ya na at least kpọzie ya one week ọkwa ọkwa one week. Fifth bụ last week. Today bụ 10th, 11th. Fifth bụ Yeah, last fifth will be, that will be the 12th. Well, One week, eh? over here Before in then, America. no, before then, nothing. Don't wait. I won't lie to you, okay? Okay. Nke ahụ ịla ọ nke gị ọ nke single and fucking ka ọ single and testing ka ọ single and somebody's man ke nke bụ nke ahụ ime. With my boyfriend. Okay, you nwere boyfriend. Okay. Ewe, lekwe, Mba, na-ege ntị na ọ nwere boyfriend, okay. So boyfriend, so gị na boyfriend gị na-ala nke steady. Ka ọ- sometimes. Purity is wet. Adịm aghọta ihe ndị a na-ekwu ebe a. O. A na-ekwu okwu na purity dị wet comment. ka m na-agwa gị. Hapụ Hapụ ndị comment. comment. Ị ga-off ihe a biko ka anyị mara ihe anyị na-ekwu ebe a. Don't let the comment distract. Akwa ngwagbu gị wepụ, akwa ngwagbu gị ka a hapụ ha. Esegbu akwa gwasị m tinye. Eh? Ngwasikwa m tinye ha. Kwuo small then ewepụkwa anya ọwụ ha na-ekwu na-ekwu na-ekwu. Mba kịta ịma mwepụ ozi ha kịta ha na-esizi ọnwụ Ị na na-agụ comment Purity. ka ọ bụrụ na ọ nwere oke ọ dị nke anyị si na ị nwere enyi nwoke. Cause pet Nekwa ndị na-eticha boyfriend na n'iru ndị mmadụ na-esi na inwe boyfriend. You see? Lavish! Lavish ndị ga-esi sisigo onye go mba na onye ben. Onye na-esi, ọ just eti m mmiri n'ọkụ, then tinye lemon. Ọ dị mma ịmago ịnọkọta icheki ma nwee honey. Nwee honey. Honey nwere nke dị n'elu cupboard a dị Enwe m n'elu. honey, nwee syrup, nwee ihe dị iche iche. Tinye na ya. Oh, Check na ị beautiful. ga-etinye mmiri ọkụ ahụ ojuba oyi. Mba, o jighị oyi o. Paradise ka Ọ dị na-ede a very ka warm. na-edesi ihe a ike purity is Achọrọ m wet. ịṅụ my vitamin. Hapụ ndị a biko ha amaghị ya na-ekwu. Ha makwa ọ na-adịkwa nke ha agba. Ndị a na-ebukwa amụma Purity a M na-ebukwa. na-agwakwa gị eziokwu anya m na-elekwa purity ihe a because Lavish, biko isi na ị na-aṅụ vitamin o nwere vitamin ị lose recently? Ọmụ Lavish, Lavish. Yes. Ama mma m bịa jụrụ gị na ịmago. Hollandia, not like Okay, for replenishing, for replenishing. Yeah, it's sure na na mgbede ihe esi since 50 ịbịa ịbịa since 50. Yes, now I won't lie to you. Lavish, you got na November. Mba o. Lavish is to is is your you're the next. As in, It's your turn to the answer. place, the place kechiri kechi. I'm still closed for the past 2 years. So kechiri Lavish, Lavish, you just don't Lavish say that. kweli ogwo ga-eziokwu ebe. Just don't say that. I'm Nakwa swearing. Ella nọkwa ebe a. Ella nọkwa ebe a. I swear on my Mba grandma, biko. my Mba grandma. biko biko grandma gị anwụgo biko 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 ekwune ya. Grandma gị anwụgo. For you to swear your innocent grandma. Maybe your grandma gị nwụgo olu. Kedu ihe nwaanyị na-agwa unu okwu na unu anaghị anụ m otu Wait, n'otu? Lavish, so Kedu ihe? these 2 years, onwe ihe bagolia ma rọba. No, no rubber. Mana aka m, agwa m ma aka aka finger. That's it. So ị na finger ga na-eme gị gba Ozugbo. mmiri. Of course. Ị na-agba mmiri Kai. na finger gị. Yes. Hey, nnọkwa na ịha. Yes. Na Now. Mgbe ya mee ihe eji eme nka ihe mba ndị na-eme nwunye ya bụ maybe you maghị use mental picture. It is good in using mental picture. Your finger can work fast. Mba, nwere ji mental picture, mental picture bụ afụfụ. Ah, ana m Ọ ele. ya ka m Not na-ekwu. just mental. Ana m ele, blue film. Uh-uh. Ilechekwa blue film nde. But I Chekwa want na to ya. mee ihe ahụ a na-eme na blue film. Who will Okay, I chekwa use aka chekwa m? chekwa chekwa A chekwa. na-eji aka na Lavish. blue film. A Eh? na-eji aka na blue film. Lavish ka njikere gị an honest question. Ọ na-agụba ama ama ụgọ. Kedu ihe na-eme? Kedu ihe mere iji wee nọ 2 years? Ezigbo ajụjụ ka ị Ịdịgo jụrụ. ịdịgo used to ịnọrọ onwe gị ọ ife ọ bụ. Ezigbo Don't tell ajụjụ me ka ị that. jụrụ now. This is ị kwesịrị ịjụ kedu ihe mere nụ. Mhm. Ehe, What o nwere ihe happened? mere, o nwere ihe If mere you're n'ime drinking ndụ m. spam, N'ime Eh? ndụ. spam m na-aṅụ, lee ihe m na-aṅụ Hollandia biko. Biko, Lavish, ka ihe mere n'ime ndụ gị biko, o nne. Mba, o nwere ihe, o nwere ihe mere nụ. Achọghị m Yeah. imepe like that. Achọghị m imepe Okay, otele okay, ọbụla. okay. Okay, imepe ya much. Mana o nwere ihe mere nụ, ihe dị very important to me. Something Okay. something dị important mere. So m sị na ịma for the next couple of years aga m eme ihe a. Okay, iji as Thanksgiving or as I'll go and fasting. see Thanksgiving. I'll just come jide onwe m. Come jide Okay. onwe m. Come just tinye myself Okay. together. One or two. Okay. Yeah. Okay, And ka ijide onwe gị ka ijide onwe gị a. nwanne ka m na-ekwu okwu maka ihe a, unu che na m na-atọ asị, ana m atọ asị. Mba mba nke gị bere nke gị bere ya da atụ asị because Ihe mekwana m. Ihe ahụ mee gị. Ela bụ onye ala. Asị emekwana. Ihe ọbụla bụ ihe ahụ mee gị, ihe mekwana m. Mba chere. Oh my God. Yeah. Chere. So, Ne ka m gwa gị eziokwu. I'm not the only thing m mee na mama doubt to your own bụ as long as na isi m niile aka gị na-arụ ọrụ aka bekee gbu with mental picture. A na-ekwu Puritan ọ na-arị na-alachi ire na-eme ka ọ mara ihe ọ na-eme ọ sị na ọ But dịghị o nwekwa ihe nsogbu adịghị. So Lavish, okay, so ime this thing ka ị gara ị na-eme ihe ahụ but elukwa ikilie blue film welụkwa aka gị na-eme ihe ahụ ịchọghọ ka eme aghọta Ọnya ka m na-ekwu nụ. yes, yes. So some Akwụnye ga-ejide n'aka gị at the end of the day, at the end of the day, some ga-ejide onwe m. You know, so Mba na na-aga. mba Mana ọ mba nwere ike okay ngwa iji chere tinye chere aka na but chere chere chere. aka bụ amụ ka ị na-emulate kwesịghị ị na-etinye aka atọ ọ bụrụ na ị Eziokwu chọọ eziokwu. Mana Ndị na-ekwu si celibate. no, okay, ndị a dị celibate. I didn't practice celibacy, quote unquote Okay. celibacy. Onwe ihe m na- Okay. I can't tell you that. Okay okay No. ị nọ na amụ strike. Yes. Hey. Yes. Amụ strike. Mana ị na-anyụ mana ị na-anyụ Of mana ị na-anyụ. course. Of course. but Ọ dị but oke it's mkpa. wickedness o ọkwa wickedness. Ah, Mba ah, onwe ya ka ọ na-ewike onwe ya ka ọ na-ewiked. Exactly. Mba ọ mba Ahụbe nwoke bụ so ọ bịa na ahụbe life na-eme ihe a na-ayọ okwu na-ayọ ala ya ala ụmụ nwoke dịcha confused ọsọ ha na ọ nọ strike. Yes, ahụbe m nwoke dị nwoke dị Qualified. ya qualified enough. Nekwa na Ifeanyị. Qualified enough m ga-enye ya. So, Eh eh. Ifube nwoke dị qualified enough. Qualified Ị ga-ebu ihe. enough. Extra qualified ka ọ ga-abụ. Extra qualified. Nekwa na Ifeanyị. Eh, Nekwa na Nwoke dị Ifeanyị. qualified ka nwoke amụ ya dị qualified ke nke ọ. Ela ịbụ onye ala kedu ihe mmadụ nwere ike ịrụkwa. Ela bụ ụzọ na-amụ ka ọ na-ekwu okwu ya. ewe. Eh? Mba, m chọọ ịghọta I just want to understand. Na na kindness, respect, love. And, Ego, ego, kwuo ego now. Kwuo ego Of gị na-atọ course, ndị afa ya gị. Ego, ego, ego. Of course. No, because listen, onye okay, like you can be dating a man and he's providing for you. Doesn't mean that, you know, o begin no ebe ahụ, you know? And the same, likewise, you can be dating a man and he's not providing for you. Okay. Doesn't mean that you still want to even sleep with him. So it's I want a certain point, we could get certain check marks, we could get one. So I'm go just la amo maybe not friends with Ben, have to go to kindness. So when he kind, you need to go kind in. Oh no, listen. Kindness. Can we get up your go to? Ndị mma na a ga-eme ọrụ mee data ọrụ ọfụma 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 ọfụma. Black Americans na ebe a na nke a wụ nsogbu. So amụgụọ gị. You have the amụ chọwa qualities like kindness ụmụ ihe. Yes, like I said, aga m ekwu ihe niile. Achọghị m ikwu ihe niile. Okay. O nwere ihe alọ na-ajụgoro gị. Max, nwoke ga-enwe tupu m hapụ, you know, tupu before I land the amụ. O nwere ike na too much. Where am I from? In Enugu State. Okay. Why? Ọ sị ya amụgụọ gị. Ya amụgoro amụ na gị chọọ agụdị. Nchọ ịma ka ọ dị amụ ga-adị kind ka onye nwe dị amụ ga-adị kindness. So kind man na kind amụ dị iche. Ana m achọ amụ dị kind. Onye nji azụ. Enwe difference. Like I said, onwe check marks. Onwe check marks. Okay. Okay, get. You can get 1 or 2, 2 or 3 lines now from that check marks. You go 1 or 2, 3. Get the first one. Get the first one. Hey, Mbanan, I can't say it now. Okay, what was the second one? Okay. At least just name something from the check line. Ego, ego, ego. Ezigbo ego. Ukwa chingom money. No, ezigbo ego. Okay. Ezigbo ego. So, onye na-enweghị ego anaghị ama nlagot. Onye na-enweghị ego nwee ezigbo amụ ama nlagot. Ne, I need the picky, so you know. Okay. Or picky amụ ka ọ picky ego. Okay. What if you meet one onye ji ọbịazi ọmaghị eme? The guy nwere ego, but elu ebe ahụ ọmaghị eme. Ọmaghị eme, imezie gịnị? I mean, we'll work it out as long as onye ahụ his purpose ocho kidi happy, you know, so we'll work it out. I make a we'll work it out. Ogo take ma dildo ma ire ire ya ọ na-arụ ọrụ ọ naghị arụ ọrụ. Look at me, she show. I me I'm more clit okay, like stimulation. Stimulation, right. Okay. Yeah, so I think no chiri echichi. No, na kam my problem. Unu na-echefu na ebi m obodo America. So ihe gbasara ụmụ nwoke Nigeria, I date different men. So okay. I know. So this Black American kita ga-eji ego, but ọ sị gị na ọ naghị like ya inwe otu. Ella, it's not do or die for me. Enwe choice. There are men who like to, that's there are men who have the money and also would make me happy. Chuck and be happy sexually. Exactly. So I won't do or die. Like I God say, oh my God, okay. Onya jinko and come just, you know, deal with him because no, I didn't want options. Okay, so, even my you purity. Tell me something. Yeah. Let me understand that. So that can do keep me already. No, Let ọ them know depends we ihe ọ na-ekwu now. So I have Gụnwa kedu ihe nọ sorry. top na list gị ọ bụ ego ego na Ịgbachakwa n'ọnụ ọkụ. Because it will be more Everything is not painful. all Ile about na-afụ money. gị ọkụ Money na-afụ is gị not the ọdụ oke ultimate. ọdịnibe nwayọ. Eh? Everything The is eel not child, all you're very about rude. money. Money is not Eh, the ultimate. That's what you have to know. Exactly. Okay, so amụ nọ na igwurigwe Ella side Waka amụ amụ. I'm one with the ultimate either. I'm one with the Lekwa ultimate. lekwa aka ọ dere sikwa agbagba aka ọ dere. Different strokes for different strokes. Ọ kwa ịfụgo ihe ha na-ekwu. Davido gụrụ egwu si love is sweet but when money enter is sweet. Enter, I swear. Ijide ego ị na ha ala ezigbo ọchị asaịn ye seventh floor. Ị hapụ sugar abatawa. Ị na ha Me, I'm asaịn here to seventh catch floor. cruise, oh.